Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụka nke abụọ n'oge olileanya onye nzọpụta, afọ nke abụọ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 40, malite n'usoro nke mbụ ruo na nke 5, bidokwa n'usoro nke 9 ruo na nke 11. Isiokwu: dozierenụ Onyenwe anyị ụzọ. Ugbu a, Chineke unu na-ekwu sị, kasienụ ndị nke m obi, kasienụ ha obi. Gwa Jerusalem okwu ruru ya n'obi, kpọọ ya oku, kọọrọ ya na oge ekenyere ya maka ịgba ohu agwụla, na akwụọla ụgwọ njọ ya, na ọ natala ọpịpịa mmaji abụọ n'aka Onyenwe anyị maka arụ niile o mere. Otu olu na-eti mkpu sị, kwadoronụ Onyenwe anyị okporo ụzọ na mbara ịkpa. Buoronụ Chineke anyị ụzọ awara awara guzoziri eguzozi n'ime ọzara. Kpojupụtanụ ndagwurugwu niile, kọrienụ ugwu ukwu na ugwu nta. Meenụ ka mkpọmkpọ ala dị larịị, ka ugwu n'elu ugwu n'ala ghara otu, ka ebe gbagọrọ agbagọ guzozie eguzozie. Mgbe ahụ ka a ga-egosi ebube nke Onyenwe anyị. Mmadụ dum ga-ahụ ya, n'ihi na ọnụ Onyenwe anyị ekwuola ya. Gị onye ozi ọṅụ Zayọn, gbagoro n'elu ugwu ukwu dị elu. Gị onye ozi ọṅụ Jerusalem, were oke olu tie mkpu. Tie mkpu na-atụghị egwu ọbụla. Gwa obodo niile nọ na Juda, Chineke unu nọ n'ebe a. Lee ka Onyenwe anyị Chineke ji ike ya na-abịa. Ogwe aka ya na-emeri ihe niile, ka ha nọrọ n'okpuru ya. Ụgwọ o ritere na mmeri so ya. Ihe o ji akwụ ụgwọ mmeri bụ ya ụzọ na-aga. Ọ dị ka onye ọzụzụ atụrụ na-azụ atụrụ ya. Ọ na-ekuru ụmụ atụrụ ya n'aka, na-akpọkọta ha, bịakwa na-ekuru ha n'ezi obi, na-edute nne ha ebe ha ga-ezuru ike. Okwu nke ose bụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Aga m anụ ihe Onyenwe anyị Chineke ga-ekwu. Olu na-ekwu maka udo, udo maka ndị nke ya. Enyemaka ya nọ ndị na-atụrụ ya egwu nso. Ebube ya ga-anọgide n'ala anyị. Azịza: Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Ebere na eziokwu ezukọtala. Ezi omume na udo ebiela ọma. Eziokwu ga-esi n'ala epulite. Ikpe nkwụmọtọ esi n'elu igwe na-eledata anya. Azịza: Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Onyenwe anyị ga-enye anyị agamnihu. Ala anyị ga-amịta mkpụrụ nke ukwuu. Ezi omume ga na-aga n'ihu ya. Udo wee na-esota na nzọụkwụ ya. Azịza: Onyenwe anyị, gosi anyị ebere gị, nyekwa anyị nzọpụta gị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pita dị Asọ dere, isi nke 3, malite n'usoro nke 8 ruo na nke 14. Isiokwu: anyị na-eche eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ.
Ndị enyi m, unu echefukwala ihe a, na n'ihu Onyenwe anyị, otu ụbọchị nwere ike ịpụta nnukwuru afọ. Nnukwuru afọ dị ka otu ụbọchị. Onyenwe anyị anaghị egbu oge n'imezu nkwa o kwere, dị ka anyị si ekwu na mmadụ na-egbu oge. Kama, o ji ndidi na-edi unu niile, maka na ọ chọghị ka e nwee ndị furu efu, kama ọ chọrọ ka onye ọbụla gbanwee ụzọ ya. Ụbọchị Onyenwe anyị ga-abịa ka onye ohi. Otu ugboro ka mkpọtụ ga-ahịọ, mbara igwe efuo, ihe dum e kere eke ga-agba n'ibe n'ibe nwụrụ ọkụ, ụwa na ihe niile nọ n'ime ya ga-agba ọkụ. Ebe ọ bụ na ihe dum ga-esi otu a gwụ, unu kwesịrị ibi ndụ na-arụghị arụ na ndụ dị nsọ, ebe ọ na-agụ unu oke agụụ n'obi ka unu na-eche ụbọchị Chineke ahụ na-abịanụ, mgbe mbara igwe ga-efu n'ire ọkụ, ihe niile e kere eke wee gbazee n'okpomọkụ ahụ. Ihe anyị na-eche bụ ihe ahụ e kwere na nkwa, eluigwe ọhụrụ na ụwa ọhụrụ ahụ, ebe ahụ ga-abụ ụlọ obibi nke ndị ezi omume. Ndị enyi m, ihe ọ pụtara bụ na ugbu a unu na-eche nche, unu ga-agba mbọ niile unu nwere ike iji bie ndụ na-ebughị ọrụ ma ọ bụ ntụpọ, ka o wee chọta unu n'udo. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Dozierenụ Onyenwe anyị ụzọ, meenụ ka ụzọ ya guzozie. Mmadụ dum ga-ahụ nzọpụta Chineke. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Mak dere. Isi nke mbụ, malite n'usoro nke mbụ ruo na nke 8. Isiokwu: mee ka ụzọ ya kwụrụ ọtọ. Mbido ozi ọma nke Jesu Kristi nwa Chineke. E dere n'akwụkwọ onye amụma Aịzaya sị: lee, aga m ezite onye ozi m ka o bute gị ụzọ. Ọ ga-akwadoro gị ụzọ. Otu olu na-akpọ n'ịkpa, kwadonụ ụzọ maka Onyenwe anyị, meenụ ka ụzọ ya kwụrụ ọtọ. Ọ bụ otu ahụ ka Jọn omemmirichukwu si pụta n'ime ọzara, na-ekwupụta mmirichukwu nchegharị maka mgbaghara njọ. Judia niile na ndị Jerusalem dum chọrọ ụzọ gakwuru ya mgbe ọ na-eme ha mmirichukwu n'osimiri Jọdan. Ha kwupụtara njọ ha. Jọn jiri akpụkpọ ịnyịnya kwa uwe. Nri ọ na-eri bụ ụkpala na mmanụ aṅụ dị n'ọhịa. Mgbe ọ na-ekwu okwu Chukwu, ọ sịrị, e nwere onye na-eso m n'azụ. Onye ahụ ka m ike, nke na etosighị m igbu ikpere n'ala tọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Ejiri m mmiri mee unu mmiri Chukwu, ma ọ ga-eji mmụọ nsọ eme unu mmiri Chukwu. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.